Ndị be anyị abụ m Amalinze Jere Azị. Ana m ewetara unu na Ije Amalinze Jere n'ọsọ kwa ọdụ otu. Ka anyị baa n'ime otu. Ndị be anyị abụ m Amalinze Jere Azị. Ana m ewetara unu ozi na njem na Nigeria nke abụọ. Ebe anyị nọ ugbu a bụ Ose. Ọ dị egwu n'ahịa Ose. Ka anyị si wee kwuo n'oge mbụ, Onitsha dum bụ ahịa. Ọ bụ ya bụ ahịa kacha ahịa dum na Africa, West Africa na Africa, ya ọdịda anyanwụ Africa na Africa gburugburu. Ile anya ebe a bụ ụzọ, mana ka ahịa siri wee dị ebe ọbụla bụ ahịa. Ndị be anyị nọ n'ime Ose ebe a na-ere akwa. E were ọkụ ugbu a. Lezienụ ka ọsụsọ si ata m ebe dum. Ọ dịkwa egwu. Hey, anyị na-ayọ ndị steeti gọọmenti ka ha biko hụ na ọkụ na-adị ebe a oge ọbụla. Ọkwa ebe a bụ Otu Onịcha. Na main market Onitsha, lezie n'anya ka unu hụzi ya. Hey, ọ dịkwa egwu. Otele were ọkụ a. Ọ sị na ọ bụ taa ka o si adị kwa ụbọchị. Sometimes anyị kwuru, ana m asụrụ gị Igbo, na-asụrụ m Bekee. Gịnị bụ sometimes n'Igbo? Oge ụfọdụ. N'ike gwara unu n'asụsụ Igbo. Ndewo. Si na ọ bụ sometimes, na ọ maghị ha na-akpọ ya n'Igbo. Ọkụ si asụ Igbo unu. Ndewo. Kụziere unu gịnị? Akụziri gị Bekee, asị iwu amụta ọgbakarịa. Ihe m na-asụ bụ Igbo. Isi m sometimes. Nsị gị gịnị bụ sometimes n'Igbo? Isi m na ịmaghị ihe ọ bụ. Eyi. Asụsụ Igbo nyere nsogbu. Ọ na-ala ala. Gbakwanụ mbọ. Ke ndị mere anyị nwe? Ka anyị nwe ka ihe anyị mere? Okay, anyị nwa kọọsụ. Gịnị bụ kọọsụ ya? Gịnị nwa kọọsụ ya? Ka ihe ọ bụ n'Igbo? Ọnụ nwa butere ya, ọnụ akpatara ya bụ kọọsụ. Ndewo maazị. Ị bịa n'ebe a na-enwere ọkụ, biko ọ bụ gịnị na-enye unu ọkụ? Ọ bụ sola? Unu ahụgo na ewere ọkụ ebe niile, ma ọtụtụ ndị na-agbara onwe ha mbọ wee tinye sola wee na-enye ha ọkụ. Ndị be anyị sị na a ga-ahụ ka e mere abana wee sụọ ya nri. Abụ m Amalinze Jere Azị. Ana m ewetara unu akụkọ a n'ime ahịa Onitsha. Lekwa ebe a na-ere ihe omenala Igbo. Ọ dịkwa egwu. Ebe a bụ ọdụ ya. Ndị be anyị, onye chọrọ ekike ọbụla bịaba ebe a. Ihe na-agba ngharị bụ ka ha si ekpokọta ihe a ma chijie. Ndị be anyị bụ ndị Igbo na-azụ ahịa. Lekwa na ọtụtụ ụmụ ihe ha na-agba mbọ nke ukwuu. Ya bụ ndị be anyị si onye rụọ erie. Biko ndị mba Nigeria, unu atajikwala ha anya maka ha na-agba mbọ dị egwu. Roundabout Zik na Onitsha. Akwara nka dị egwu. Ọdụ enyi ka ejiri wee mee roundabout. Oyiyi ọdụ enyi. Ọ bụghị na ọ bụ ọdụ enyi nke ya, ma na ọ bụ oyiyi ya ka ejiri mee ya. Ịma onye aka eji wee na-akwanyere nna anyị nke Nigeria bụ Owele Nnamdi Azikiwe nke lagoro mmụọ ugwu. Maka ndị be anyị sịrị na afọ ọnụ na-ekwesị dibịa. Anyị na-aga n'okporo ụzọ Onitsha. Ebe a ị ga-ahụ ebe moto dakpuru olulu. Amasị nke a siri wee mee. Onye na-akwụ ụgbọala ọ na-ehi ụra ka ọ bụ gịnị? Ọ dịkwa egwu. Kedu ka nke a siri wee mee? Ọkwa nnukwu gwongworo bụ ibu